onye eze nwa mmadụ amụ na anyị kpọrọ iwu onye eze mere ikwu mere ibe onye chọrọ ka ọ ga-eme gị ya nwekwa adati ụzọ onye ezi gị amụ ibe onye ada n'ili ngwụrọ otu olu gị aka mmadụ na m eri olu gị ndị ido iji osisi kpụrụ gị atụ ụbe onye siri gị ido gị onye alụrụ onye ọcha bịara n'Igbo na mụ na gị kpọrọ ihe ndụ ọka ji mere ikwu Agora, Honda. Igbo kwa agora. All life kele ora leze. Apa ya orang? Mau kayak kali. Yang mana nanti lo boleh berlawan dia ini. Oh life kan nona. Nak ketemu di phone lah. Agora dia mau. Agora dia mau. Bắt rồi luôn. Bắt rồi luôn. Cái ba gã có phải không mà. Huê có được mà. Ở sát có mà. Mà gã có phải mà. Bố dulu saya kan ke kanggo lah cuma orangnya lebar mah lain tak lebar mah kita lah agak aja gak kerabu. Oke, udah.